Kelee ndị nọ. Anyị anabatago the mayor of Anaocha Local Government, nabata Honorable Bravo, nabata Ọzọ Ebube Chukwu. Okay. Biko, anyị na-arịọ ka onye ọbụla were oche, onye ọbụla were oche, ka anyị nwee ike na-afụ ilu ndị mmadụ ndị bubata chairman. Everybody collect seat, everybody get seat and place. Anyị ebidogo ọnọdụ a. Agwa ọ bụ na m toro ogologo ka mana aka ga anyị na-elu m. na ebu chairman. Ọ bụ na m toro ogologo ka gị, aka ga na-elu m. Na APGA chairman na ọcha ọzọ Ebechukwu, Honorable Grandma, the grandma himself, Oge ihe o ji adị mma. High Chief Honorable Chinedu Nwoye, Equipment. anyị ga-ekele gị. Kedu ndị niile fụma wee bata anyị? Ọ na-agba afọ mfe, ebe okwu odogbukwala anyị, ọzacha oluchi anyị, ọzacha oluchi anyị, ka anyị jide and ọcha anyị ụkwụ ọma kpọrọ ndị a na ọcha anyị, ọzacha anyị, ọzacha oluchi. The honorable commissioner for health títí anyị ọ̀rọ̀ ẹ̀bùn náà yẹ recognize his presence in our midst. Very bad, very bad. My commissioner, mmekere gị. Alright, Dr. Obidike, ọ ga-adịrị gị mma. You are welcome, sir. Ị na-eme mma ebe ahụ na-agbakọrọ akpọ gị, ị na-abịa and ị na-akpọ ire. Alright? So ọ ga-adịrị gị mma. Chineke ga-enye aka, ife niile ga-agụ ọfụma. Nọn ngwa mbụzagụ. Gaa n'ihu. Biko, chairman, chairman, chere, biko, biko, biko. Chairman, chere, biko. Afụbeghị m ebe a na-ekwu okwu. Ịma ebe ndị tebụl na-anọ n'ebe dị mgbe a na-eme ndị ogige. Wee na-asị, biko nụ, Agwa na-ama mma. ọ ga-achọ okwu chi eji ọnụ ya wee kwuo sị gịnị na this time around na agụrụ ama ndị erizi mpe ihe gbasara politics. Ụmụ ikorobịa Agụrụ niile, Agụrụ youth niile nọ solidly behind him because o ji ibe ha na-eri na-anụ language ha na-asụ, na-anụ mgbe ọ na-asụ. Oh yes, ibe a na-ekwu, ọgbọkwa onye tinyere ego bụ onwere onye tinyere ya afọ bọsị ndị mmadụ iwe dị ya, ọ ga-abịa ma ekwuchi okwu, o were efe apụ ga-iri wee mee push-up 50, 60, 80. Kedu Caesar anyị aka, biko, ya kwụsị. Ọ na-eme push-up 100 isi nwoke m iwere ume anụ abata apụga na apụga ga-aga n'ihu nke na ọ mụrụ egwu. Nwoke ibe si, kedu nwoke ibe si nọ? Nwoke ibe si wee confess ya kọmpuru dị ebe a. Ndị a niile bụ ndị ekwegburu. Kedu ọ wee kwe ụka ya dị? APGA, Africa, ị gaghị na nwanne. Ebe a nọ na Ejo ku ẹ ẹ nwoke ibe si ya, nwoke ibe si. What do you have to say about Africa? Anyị ọchọ ekene m unu. APGA, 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 ekene m unu. Adọrọ moto, dọla plane, bụrụ na Lagos ka a na-eje ke nke ihe ejide. APGA, ọnụ ma bụ Chukwu ọrụ working Benson. Unu akpọ youth niile Agụrụ niile nwere glamour, glamour. Ibe Chukwu ji wee kọ n'ọka nkwa glamour. Achọrọ m ndị ọbanya governor here. Achọrọ m iri governor na osikapa na-ere ọkụ na Agụrụ. Anyị adịrọ ama ibe. November 8 ka unu ga-akwụ ụdị vote anyị ga-ebu wee pụta. 80 million fake. Mba, 80 million bụ fake. Ha na-etinye ọbịa bụrụ nke na-eme exist. Ọ bụrụ nke na-eme exist, ha gosi anyị ebe ga-eche ka ọ na-ekpe ebe akwụkwọ weta ma ndị sọrọ nye 5 million ebe ka ọ dị agbakọ ntị niile mbute ga-ego ugwu. I can buy them. So ibe a na-ekwu ibe a na-ahụ, biko, ndị be anyị, I would like to appreciate ibe niile si wee bịa. Chairman anyị rụrụ arụ ụka wee bịa, mayor ọkpụkpọ mpe anụ ọ na-agba egbe, ọ na-akpa nri ọma ihe ọzọ. Ee, glamour, my honorable commissioner, Igbo nze, ee ee, na-adị mma na ihe enyi. Ee, ebe m ndị na-ekeleta ijere nze ire Agụrụ, ee, ichie okwu agụiyi Igwe Obi, I salute you. Na mmakọrọ tonight, aka m salute you. Mgbe na-asụ unu, biko nu, this young man wee sị na ya ga-eme empowerment to support ife Soludo na-alụ. Na ife Soludo na-alụ dị perfectly well. Na nke tụrụ egwu ya na-abata bọsị ya from Amawbia to Ụga a na-ete kụrụta anyasịrị ya bụrụ mgbe moto eji na-anya moto without ọkụ. Ife anyị eme respect na pụọ na nwa ka ejegolu banana unere ebe akwụkwọ nke esi ọrụ ma na-aga ebe ahụ na ebe ọ na-ekwuru ọbịa ka nye drop mmadụ bụkwaje kwenye nke ọzọ sikwa eje n'obi a na-ekwe ọcha na nke ọzọ sikwa ọsị mba na obere ife ọbụla ekwutere ya ga-asupport APGA and na Agụrụ amanụ akịzi behind. O wee kpọọ youth niile nọ n'Agụrụ ọcha niile wee mee gịnị? Wee move into Agụrụ, ma nwoke ma nwaanyị. Crowd niile ifuru ebe hụkwa ₦1 mbuso adịrị ya, ₦1 Agụrụ adịrị ya. Ọ ego niile ka o ji eme ife a. Biko, unu a na-akwụ nwa na aka mma mkpụrụ nọ n'okwu na afọ tata bụ ụka dị ụka echi ka egwu ya abụ. O mechaa kịta nke ya, o wekịta ike ọta n'isi ma Odenigbo, Odenigbo ndị ekwu ya bụ o wekịta ike ọta n'isi mụ na ya eme kama anyị ga-ekekọ ọnụ. Anyị ga-emepe ọnụ mgbe anyị ga-ekasị ka anyị mee iche iche ọ na-achapụ. Anyị ga-emepe ọnụ ka anyị wee mara anyị erutere kọta ọbụ nke. Ọnụ mụ ebu ụzọ bịa. Mụ ya ebu ụzọ bịa. Ọnụ buru ụzọ n'oge n'oge mere. Eji ebe ọrụ iwu apụta worldwide. Biko ekelekwa m unu. APGA. Biko kụọ na igwe apụga aka, kụọ ụlọ aka. Ọzacha ọzacha oluchie, ị na-emere onwe gị ife, ị na-eme ihe ka akpụkọchibe oche na-egburu oge ka mkpalite High Chief Honorable Sir Charles Azubike Okoye Odenigbo Anaọcha. Ee, ana m anabata Honorable Obum Akụnye. Ee, ana m asị ya nnọọ, ya welcome. APGA, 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 Tata abụrụ maka ogologo okwu. Tata abụrụ maka ogologo okwu. And Ipida. Ee, tata abụrụ maka ogologo okwu. Ife anyị nọ na ya today bụ party function. And ebe ọ bụ party function, kwụsị ife na-ekwu now, hand over the microphone to the chairman of our great party. Ka o duru anyị gaba. Maka ife anyị nọ na ya bụ party function. Mana before nke afọ, ife anyị ji maka ya wee bịa bụ na agụrụ niile ekwelugo na Soludo dey finish 8 years ya. Ọ ife anyị ji maka ya bịa. O nwere ogologo okwu dị na ya. Ife anyị na-ekwu na Soludo dey finish gịnị? 8 years ya. Maka na ọ nọrọ ọfụma and o nwere onye agụrụ na-azọ governor. O nwere onye agụrụ na-azọ governor. Onye na-azọ governor Chukwuma Soludo, and agụrụ niile ekwelugo na ọnya nwa ya eje. And because na anyị ekwelugo na ọnya nwa ya eje, ọ bụrụ sọ na anyị na-eme rally ka esi ama general ụbọchị election, kedu ya result? Ife a na-ekwu okwu output, the last result. Mgbe na-ekwu na ward ịnọ dị na-agụrụ na Soludo ya enwe mmeri ward agụrụ. Ee ee, the chief of staff to governor, deputy chief of staff, Mayor Anaọcha, Ike Anaọcha, Ọzacha Olucha, the chairman of the party, before ha bịa over microphone, ee, agụrụ ekwugo na four wards dị na agụrụ na governor ya ewin ya, and ofe anyị kwuru ka ọ ga-adị. Abịa na-alụ brother brother Oricha, onye nyere anyị aka bupụta nnukwu ego wee sị ka etinye wee na-eme ife a na-eme. Anyị gwakwara ya na ọ na-anọkwa South Africa na ọ ya nọ na November 8 ka anyị dị sure na anyị deliver Soludo na ọ bụrụ ọ bụrụ ife ọ ya abụ ya bụrụ na ya bụrụ na asị na the end na agụrụ niile win na election a, and ọ bụrụ na anyị win ya, ama na governor ga-emelụta agụrụ ife karịa maka ụzọ ha na-alụ agụrụ ka arụ a ụzọ ha na-alụ obodo ọbịa n'obi pụrụ ife agụrụ a na-alụ another point. That's why I just ka anyị recognize his presence in our midst. So anyị ga-asị gị nnọọ. You are welcome, sir. Thank you very much. Hey, I salute you. His Excellency, the Omenka afọ n'anya, nwanne m, ọga m, governor nna-ahụ anya, I salute you, sir. Keke tuli. Eh? Ọsacha Oluchie. Azacha Oluchie. I salute you. Thank you. Thank you. Thank you. Honorable Nkobi Ejiofor, I salute you. Honorable Okoye, Ononikpo Nze, ana m ekene. My commissioner for health, nwoke jele Nzam, jele General Hospital. Ọkwa Nzam, ọmọ, ọmọ, Anako, yes, jele General Hospital. Mmadụ emenụrụ ya mbụ. I salute you. And we ambulance. My secretary, I salute you. My woman leader, my predecessor, Akadi Oho, Enyego Nge Jidesie Ike. The chairman of All Progressive Grand Alliance. I'm very loyal. 19 of us, Ekene Molu. Then the secretary, Afọ nwa dolarụ, nwa dolarụ ekene gị. Then my side, Odenigbo Agụlụ, ezigbo mmadụ. Ide. Ama m go ahead. Ide. Ide. Ide, thank you. Daalụ. Ichie ugwu, ekene gị. Arike walụ ọjọ ekenego m unu. Igwe igwe apụga. APGA. The mayor. Ọnwa m ma m ekenere ya ma m ekenere ya ọnwa m ka ọ ọ yara akwụ ụdọ. The mayor. I salute you. Okwute dị asọ. Biko, ana m ekene mmadụ niile n'ebe a, ndị chairman village niile, ana m ekene unu. I'm very happy and overwhelmed. Anyị ga-ebido ife anyị bịara ka anyị kwuru n'ọtọ. Nwanne m, metụ aka n'obi. Nwanne m, metụ aka n'obi. Ezi nwanne m, ịbata apụga n'ụwa n'ụwa n'ụwa. Gụba ya ọzọ, nwanne m, metụ aka n'obi gị bata apụga. Nwanne m, metụ aka n'obi ịbata apụga. Ezi nwanne m, metụ aka n'obi gị bata apụga. Ndị ụwa ọma, ndị ụwa ọma, ndị ụwa ọma, ndị niile nọ n'ime apụga. Ndị niile bụ ndị ụwa ọma, ndị niile nọ n'ime apụga. Kokoroko ka nọ na Village boy, professor. Anambra, Anambra, oge lukwu akwa. Ejije bịakwa. Igwe awụchigo, Chima Soludo. Senator, ladies and gentlemen. Yeah, thank you, thank you, thank you. God bless you. The girl. Biko, n'okpuru ọkụ, na-achọ nke awọlọ ọhịa. Ogbuefi, the managing director, Banks International, Idago, Odoken, Kajala Kaja, o tego dị na politics, ọ bụrụ ọzọ ife taa. Tụọ gị ide. Ide nnọọ. Like we have seen. Together with the MD, I told you, they are already in our midst. I am still no. I am still no. So I don't mind. Ogun lásán biko weta anyị oche ebe a, weta na anyị oche. Yes, sitie si oche kaba. The solution measure biko ndị a niile. Biko, Ndụ Aja Brigade na ndị enyi anyị batara. Biko, anyị na-ekele unu. Biko, let me stand on the existing protocol. Ọ̀gá, ọ na nṣe bẹ̀rẹ̀ na akpa nke m na-eri ya. Ama ihe nji agbalị ya o. Nchekwa ya ebe na ọmọ. Biko, Ihe nji ego ebe ya ịga ọ na m eweli ya taa ba.